ebe gị siri na-ejedejede Ilube na Junction ebe ni. Junction ebe ni kine je since. Na anyị nke a Ebe anyị na-aga na ọfụgo. Ya na o. Na ebe aka mmejere nwoke m. Ebe aka mmejere be. Ma na ịchọrọ iwere ego gị na. Ebe aka mmejere be dị anyị. Si ebe lugo na aga. Na Junction ebe isi Junction aka ta ilu ebe ni kita isi n'aka ni ebe aka. Da nwoke m maritu ebe ọsọ na amata. Ọmụ aka na amatari ya. Ọga ka ari tu ebe ọsọ fọ tu ka ri kichara na egwu wa bịa. Na ọrụ ijibe egwu egwu. Na na-ekwe nke a. Ijibe egwu egwu kita. Jesus! Sorry. Imegi ya na so no go si we na ihe ezi meji da mmetuta gị kita achọbụla m na mo iso Nwanne. God have one phone ga ko keke we Nwanne. ga na keke gị ma gbali Ọ gbara onye ọrụ.